Gịnị bụ kitchen knife n'asụsụ Igbo? Ama m na ị ga-agbapụ ọsọ gwa m sị m mma ekwu ị nwetara ya, mana ọ bụghị maka kitchen knife ka m ji bịa, gee ntị, kama ọ bụ maka mma. Gee ntị. Abịa n'ala Igbo, n'asụsụ Igbo anyị nwere ọtụtụ mma, dị iche iche, mana o nwere nkwujọ anyị na-ekwujọ mgbe ụfọdụ n'ihe gbasara mma nchọ ka anyị tinye ọnụ ugbu a. Abịa na mma, enwere sword. Igbo be anyị kpọrọ ya mma agha. Enwere kitchen knife, Igbo be anyị kpọrọ ya mma ekwu. Enwere machete, Igbo be anyị kpọrọ ya mma oge makwa ogbu ọdịna. Abịa na nke ogbu ọdịna, ọtụtụ olu ndị dịzi iche iche nwezi ka ha si edobe ọnụ wee na-ekwu ya, mana nkwujọ anyị na-adị ekwujọ mgbe ụfọdụ bụ ebe machete a dị ya na cutlass. Mgbe ụfọdụ ajụọ gị gịnị bụ machete, ikwuo ogbu ọdịna makwa mma oge. Ajụkwazịa gị gịnị bụ cutlass, ikwukwa ogbu ọdịna makwa mma oge. Anyị na-echefuzi na machete na cutlass abụghị otu ihe. Bekee na onwe ha nyegidoro ya aha dị iche iche. Nke bụ eziokwu bụ na ọ bụghị ihe niile bekee nwere achọ ka anyị nye aha, mana cutlass na asụsụ Igbo nwegidoro aha kemgbe. Odoro anya, ọtụtụ ndị mmadụ ga-abịakwasị m na-asị na machete na cutlass bụ otu ihe, ịkpọ ya otu ihe oge mana ya mara na machete na cutlass abụghị otu ihe. Mee nyocha gị nke ọma, ị ga-achọpụta na ọ bụghị otu ihe. Cutlass, Igbo be anyị kpọrọ ya mma akpa. Cutlass ya nwefu ọ dị eto oke ogologo ka machete, ọ dịkwa na-anyị oke arọ ka machete. Ọ bụkwa na machete a na-anyịkazi arọ, mana ya bụ cutlass ka dị mfe karịa machete. Ọ dịkwa na-etopu nke na-anwa. Ọ mma ị ga-etinwu n'akpa. Ihe dịka ọgụ daa, ị ga-eji nkwa machete nụọ ọgụ, ị ga-eji nkwa machete merụ nnọọ mma nke gị ọ ma rụọ ọrụ ya. Igbo anyị kpọrọ ya mma akpa. Biko mee nyocha gị nke ọma. Machete na cutlass abụghị otu ihe. Odolo anya nya ka m bịa chetara anyị. Biko tụọ okwu n'ụdọ okwu ka nụ ihe inwe ekwu, ma biko dịka ị na-atụ okwu n'ụdọ okwu binye aka n'akara ịhụnanya makwa n'akara mmasị, ma biko tụso ejije a ka olu ụmụ Igbo niile bụ ndị na-esonye. Cheta na onye gị na Obigwe Eze na ezigbote onye ọhafịakala aja alụ, onye mgbazi ndị Igbo ka a na-akpọ m, onye nkụzi. Ka ọ dị na ụmụnne m, ka emesịanụ. Onye nkụzi asụsụ Igbo, onye nkụzi ọdịbendị, onye nkụzi Igwe Eze nna ya, onye mgbazi ndị Igbo, onye nkụzi omenala Igbo, onye mgbazi